Fada, dọkịta sị na o nwerọ ihe ọbụla ọ fụrụ na-eme nwanne m nwoke. Amazikwa m ihe anyị ga-eme. Hi. Sista Amara. Fada. E nwere ihe Chineke kpupere m ka m nọ n'ekpere n'abalị ụnyaa. M wee hụ na Ụzọndụ nwanne gị nwoke nwere ọkpụkpọ oku iji gara Chineke ozi n'obodo ụnụ, ozi dị ike. Fada, biko achọrọ m ka nwanne nwoke gaa zaa oku ahụ, biko, maka na oku anyị na-ekwu okwu ya bụ ka ka o jee nụsa mmụọ a na-akpọ odumodu ọgụ. Arụsị a bụ ajọ arụsị, arụsị na-egbusi ndị mmadụ n'obodo anyị. Fada, biko, a ga-amụ ihe a ga-eme. Achọkwanụ ka o nwee ihe ga-eme nwanne m nwoke. Achọrọ m ka ọ gaa zaa oku ahụ, biko. Sista Amara, ọ pụtara na i chefuola na onye ọbụla Chineke kpọrọ ọkpụkpọ oku na ọ na-ezipụ mmụọ ya, na mmụọ Chukwu na-anọgide ya n'ime, na ebube Chukwu na-anọgide ya n'ime. O wee kwuo sị n'akwụkwọ nsọ Psalm 91 na o nyewo ndị mmụọ ozi iwu banyere anyị iji eche anyị nche mgbe dum. Fada, biko, ọkwa ị ma na Ụzọndụ bụ naanị ofu nwanne m nwere, naanị ọbara m nwere. Ọ nakwanụ village ịga nụso odumodu ọgụ, egbukwanụ ya. Ee, biko zienụ, achọkwanụ m ka o jee zaa oku a. Ọ bụrụ na ife arụsị a na-agwa gị, odumodu bụ ezigbote ajọ arụsị. Fada, biko, biko, nwanne nwoke a ga-eje, biko, ọ ga-eje zaa oku ha, biko zienụ, biko. Sister Amara, the weapons of warfare are not carnal. Hey. The weapons of warfare are not carnal. Agha nke anyị na-anọ abụghị agha nke anụ ahụ na ọbara. Ọ bụ agha ime nke mmụọ nsọ, principalities and powers. E nwere ihe m chọrọ ka m mee ka ị ghọta. Onye ọbụla Chineke dunyere ozi a, mmụọ ya na-anụ ya, amara ya na-anọgidekwa ya n'ime, ebube mmụọ nsọ ya na-ede n'ime ya. Sista Amara, Fada, otu arịrịọ m chọrọ ịrịọ gị bụ, achọrọ m ka ị nye nwanne gị nwoke Ụzọndụ nkwado. Nye ya nkwado site n'ekpere maọbụ n'ebumọnụ. Nye ya nkwado ka o nwee ike ịga rụọ ọrụ Chukwu sị ya rụọ n'obodo ụnụ. Ị nụna? O Fada, anụgo m, anụgo m. Aga m eche echiche banyere. Ana m asị ka Chineke nye nwanne gị nwoke Ụzọndụ mmụọ nke iji rụọ ọrụ ma gara Chineke ozi. Ya mere ka Chineke pụrụ ime ihe niile, onye ike niile dị n'ọba aka ya, gọzie ma chekwaba gị, Nna na Nwa na Mmụọ Nsọ. Amen. Are we home? Hey! Who is that person? What is there? How are the mighty fallen? Hey! Ụtụm agbaala. Adwụ ndị ike akwụ unu elele shọm ya gbanwuo unu n'anya. Gịnị lecha ọgụ ọgụ unu kwesịrị ibu ụzọ jụrụ m ajụjụ ma ikewa Amazon nkọrọ unu otu na-eji alụsị odumodu ọgụ unu lipụ ya wụrụ m amalimoja, you know, amalimoja. Back then in Louisiana, I don't give a damn. Uwe unu arụrụ aka emechie m bịa nyere unu aka mara etu e ga-eji etigere unu aka nnu. But aga m ebugodo ụzọ asị afọ ọka mkpa nga m ga zụọ ụmụazị nọ m na ndị tenantị nọ m n'afọ nga m ga zụọ ha nri nnu nyecha ha tu nzọ ma ọtụtụ udu ya wụ ndị mmụọ dịrị udu m ga-aga ga zụọ ha otu nna m dị n'eluigwe siri. Mama! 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 Akani! Mama! Mama no. Mama! Mama! I don't know. Mama! Ogini! Mama! Mama, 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 I am a na nke nwa na-afụ ụzọ ada aga ije. Gịnị na-emezi unu? Kedu ife meenụ? Anyị gara nke Ogwumagana. Chimo! N'ije na nke onye? Ogwumagana, mama. Mama, mama, nego nego n'ihe o mere anyị. Ada m aga nwa ije ezi. Mama, anaghị m afụ gị. Unu chọrọ igbu m? Gwanụnụ m unu chọrọ igbu m? Unu gwara m nọọ ka unu jee n'ugbo mmadụ. Iyọkwa unu si unu ejena n'ugbo, unu kaba arụ jebe. Nya bụ Ogwumagana bụ ya bụ ugbo unu gwara m na unu na-eje. Nya Ogwumagana ka unu jekwulu. Ai, kedu ife m ji isi kote? Ụmụ arụ achọrọ igbu m. Ogwumagana ọ gịnị? Eh? Anya m, anya m. Mama, m afụ iru gị. Na ịda afụ m. M afụ gị. Na ngwa ngị nwakwa. Mama, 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 ngawa ije, mama ije. N'ime agawa ije. Anya m, anya mama, anya m. Ọ gịnị ka m mere? Ogwumagana ọ gịnị ka m mere unu? Ọ kwụrụ odumodu gburu di m. Odumodu gburu di m. Ogwumagana ngị nwa bido. Ogwumagana igbue nwa m nwaanyị ofu mkpụrụ anya ji isi ụgwọ na nwaanyị. Ogwumagana iwe welụkwa ụmụ arụ adebekwa etu a. Ogwumagana ọ gịnị ka m mere unu? Ọ mgbapụrụ unu. Ọ gịnị ka m ga-emezi? Kedu ebe m ga-ebido? Kedu ebe m ga-ebido? Ma gị nna gị unu na-eje na ọ gịnị ka m mere unu? Biko, biko, nyelụ m aka. Kwe m ka m fue, ka m fụọ Ogwumagana, ka m yọọ ọnụ ya, ka ọ gbaghara ụmụ m. Ọkwọsọfa ka m nwelụ. Biko. Nwaanyị. Nna m. Ka m gwa gị nke bụ eziokwu. Iwe dị Ogwumagana na-arụ. Nke kacha nke ebe gị na ụmụ gị nọ. Kedu ihe kpatara ụmụ gị ndị nke nwoke jiri were mma bịa ebe a na-enye odumodu nsogbu? Gbayalụnụ biko nụ. Si ebe a pụọ ugbu a tupu iwe ọkụ Ogwumagana adakwasị n'ebe gị na ụmụ gị nọ. Biko meelụ na ụmụ m ebele. Biko nu. Maka ọ dakwasị ebe unu nọ, ọ bụ ọnwụ. Hey! Si ebe a pụọ kịta. Naba! Mene ebele. Biko. Gbayalụ. Gbayalụ anabago m. Gbayalụ. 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 Broda, echesigo m ihe ahụ fada gwa m. Achọkwanụ m ịbụ ụbọchị nyere ọlụọma Chineke. M wee kpebie na ị ga-aga ya bụ village. Mana ị ga-aga ya on one condition. Which condition are we how? The condition bụ na mụ na gị ga-eso wee gaa ya bụ village. Oh, Adanne m, obi nwanne kego dịkwa too much o. Obi nwanne kego dịkwa too much. Enugbe nsogbu anọ. Ama m na ị na-atụ ụjọ na ha ga-egbu m. Onwe dị ihe ekwentị ga-emeta nwa Chineke. Amen. Akwụkwọ nsọ mere ka m mata sị, onye ọbụla nọ n'ime Kraịst asịgoduri na ọ nwụrụ anwụ na ọ ga-adị ndụ ọzọ. Ị na-anụ? Eziokwu. Nsogbu anọ. Yeah. Anyị ga-aga. O? Oh, brother. Anyị ga-aga. Anyị ga-aga. Hey. Achọrọ m iri nri. Ka ị chọrọ ime otelu gị ya o? Na-eme akamụ. Akamụ. Ezigbo nwanne. Ana m abịa. Nwanne m. Chineke m nọrọ ebube gị wụ. Ote Chukwu si eme. Igbo tito. Eze ezigbo tito. Obi n'igwe ezigbo tito. O si n'ala n'obi m o. Papa ezigbo tito. Onye nwe m ezigbo tito. Jehova ezigbo tito. O si n'ala n'obi m. Ụmụ m nnọọ o. Nnọọ. Nnọọ. Dozie. Ifeanyị. Eke unu mere? Ifeanyị. Dozie ọ bụrụ nkwa ndị ọyị unu na-agwa okwu. Ke nke unu na-eme ka unu amarozi na nọ ndị ọyị unu. Kenenụ fanụ. Mama, anyị nwekwa n'ọyị. Mama, anyị enwedo ọyị o. Enwekwa ọyị anyị nwere chaa. Mama, okay mama. Mụ na Dozie gwara ndị a sị ka ha nyere anyị aka ka anyị gaa na nke Ugwumagana. Ka anyị gaa ebe ahụ ka anyị tie nwoke ma mmanwụ. Ka anyị tie ya ezigbo ife mana mama ndị a nọ ọsọ. Ndị agbachakwa anyị afụrụ ha anya. Bịa ebe a na-asị m Chekene ka njọ ya Ifeanyị. Gwa kene m onye nwere ezigbo ụbụrụ. Onye amụrụ ọfụma n'enu akwa. Onye lalala nne ga-eso n'unu debe na nke Odumagana. Ọsọ anya anya na-adịrọ mma ga-eso unu wee jee ebe a. Unu agwara m na-ebu unu na-eje. Fa gwara m. Maka na ọ bụrụ unu gwa m na-ebu unu ga-eje, m ga-ajụ mgbe unu eme eme ya eme. Ma nke a bụ na fa asịrị m asị ka fa jee ọkọ ọrụ ugbo. Ọ bụ ya ka m nọ wee fa wee tinye m n'ọnọdụ afa nọ na ya. Mama, anyị gbara fa. We told them, but they quail. Oh, unu gwara fa. Ngwa n'ebe o tinye fa. Ifu ebe fa nọ. Mana ka m jụọ unu. Ebe ọ bụ na unu ma gịnị mere na unu agwarọ m? Gịnị mere na unu abịarọ bịa gwa m? Fa nọrọzie n'ọnọdụ ahụ wee bịakwubi ọ dị mma. N'ebe o tinyezi fa. Mama biko, iwe wena gị. Ọkwa ụjọ. Ọ ụjọ. Biko iwe wena gị. Anyị kwesịkwara ịgwa gị mana ụjọ ji anyị. Iwe wena gị biko, gbaghara anyị. M ga-agbaghara unu. Mama gbaghara. Ọrọ ndị ọyị unu. Ọ ndị ọyị unu gbayalụ ka ife mebisigo maka ife mebisi abịa ịyọ biko gbayalụ. Mama biko gbaghara mana ndị ọyị ma abịara ka anyị nyere gị aka ebe ha na-enwe ha ga-emenwe ozi n'ụlọ a ga na-enyere gị aka na-eme ihe ọ bụla ị chọrọ ka emele gị ka anyị nwee ike mere gị mama. Ọ dị mma, daalụ na ụmụ m nnọọ azasigonu m ebe a aba anyị na-azago m ife afọdụ bụ nke iru ụlọ ọ bụrụ na ga-enyere m aka zazi iru ụlọ nyere m aka chitekwe mmiri. Ọ dị mma etu a o nna daalụ. Amaghịkwa m ife m ga-eme ife achụkwu m ife m ga-eme. Nsogbu adụrụ, ị ga-eweta ewu na ọkụkọ ka ji gaa yọọ ya. Mana ị ma na m enwere ego nụ, ebee ka m ga-esi wee weta ego wee go ife niile anyị kpọrọ afa? Ọ dịkwa egwu mana nsogbu adụrụ, aga m ebinye gị ego ka ị were gotesi ihe ndị a niile ka emechapụ ya. Ị nụrụ? Aga m ebinye gị ego. Nna m daalụ. Daalụ rinne o. Enweghị nsogbu. Mmụọ m na-agwa m na nke a ga-aga ọfụma. Daalụ. Ọ ga-aga ọfụma. Ise. O nwe ihe ga-eme ka nke a ghara ịga ọfụma. Ise. Ise. Ya mere esogbula onwe gị. Ke gwara maka ụmụaka? Fa na-alarụ ụla. Oke. Nsogbu adịrọ. Ngwanụ. Ụtụtụ echi bịa na be m. Aga m enye gị ego na ọbụla esere bụrụ amenye gị. Daalụ o. Ngwanụ. Daalụ. Chukwu m gọzibelu m. Amen. Daalụ. Nsogbu adịrọ. Jisie ike mana echele oke echiche o. Nke m jibụlụ mmadụ. Ama m. Aga m na-echelele. Ee, ama m. Mana ọ maka ọbara mgbali elu. Daalụ. Ngwanụ m abịalaba. Jisie ike. Chukwu m gọzibelu m o nna. Nsogbu adịrọ. Echi bịa n'ụtụtụ. O m ga-abịa. Ụzọ ndụ, ụzọ ndụ, ọnwa abụọ akwa egwu. A sịkwa na mmiri dị onye ka ya ogbu, osisi gburu onye kakwa ya ogo. Ee, ọgụ ya Odumodu a na-agbalụ mmụọ ọgụ, a na-agbalụ mmụọ ọgụ. Nwatakịrị ebinye obinye si na ọ bụrụ gị na ọ bụrụ ya, ee, agbana ya nkịtị. Ọkwa ya si na oke amoosu takata oke dibịa nwere oke ike nga agụgbuo ya n'ọfọ. Oke arụsị kegote ịkpa atụọla ya aka osisi eji pịa ọkwa nne. Odumodu olu oke osi elu, olu oke osi elu. Jee lesi ya azụ. Ee, tupenye ka ọ lacha. Ọ pụọ, ọ pụọ. Cheke ka mmiri adịkwa radiator gị. Otu obere ndidi ka m cheki ime ọfụma. Chineke. Hey! Nne m, ọ dịkwa ka radiator m tiwere etiwa. Hey! Ka ị ga-emekwa ya kịta? Ee, ọnụ ga-enwe obere ndidi. Eh, ka m gbada m mgbada ebe ni ka m gale ma m enweta mechanic ka anyị mara n'ihe ọ ga-eme na ya. Eh, biko. Hey! Chelu o, o wee bụrụ nnọọ n'ụzọ a, ụzọ a dị lonely like this. Eh? Nke nke bụ Iwe iwe ga-adị n'ọkụ. Biko. Iwe m adị n'ọkụ. Iwe ga-adị n'ọkụ. Ka m ji m ọsọ jee mma kịta kịta. Hụ? Biko, iwe Nke ga-adị nnọọ dị. Ekwenụ m anya o. Ekwenụ nwoke a. Ihe anya na-ahụ na-eduhie ụwa, ụwa amaghị na Chukwu nke igwe bụ ebe ndụ dị. All right, thank you very much. This is Chief Imo and his crew. We beg all of you to keep subscribing to our channel, Chief Imo Comedy on YouTube. As you do that, God will bless you. God will bless you. Hip, hip, hip.